ndewo no Igbo mụrụ nze mmụọ ọzọ ndị ọma ije mmụọ na anyị si nke a na-etu na nke ochie ya za ụmụnne m anyị na-asị unu nnọọ na nke tata n'oge nkwalite Igbo nke na-abịara unu site n'aka nwanne unu nwoke bụ Maazị Chinwatakwaku Igbo mụrụ nze mmụọ ọzọ a sị na onye rapụ o ji achọ mma ya alụọ maka na onye kpọrọ ọbịa mkpọkọrọ agbata obi ewere ya wee kpọọ ntụ. Na nke tata n'oge nkwalite Igbo na-agba nke taa anyị na ụmụaka ga-anọkọrịta ebe anyị ga-eneba anya n'akụkọ ifo. Ihe a bụ omenala ndị nna nna anyị hapụrụ anyị gboo mana anyị jizi maka mmepe obodo oke ọchịchọ ịsa anya anyị chefuzie ụmụ ihe ndị anyị kwesịrị si n'ime na-akụziri ụmụaka anyị ihe mmụta dị iche iche. Ọ bụ ihe ọjọọ mana ka o si na-adị a sị na mbọsị ọbụla onye umeju anụ bịara afịa na mbọsị a ka eji ama ndị ezi ule. Ọ mụ bụ Chinwatakwaku, mụ bụ Nwasiọma Mbala wee bịa ụwa. Tata anyị nọ n'oge nkwalite Igbo mụ na ụmụaka nọ. Ụmụaka ndewo nọ. Ndewo Chinwatakwaku. Igbo mụrụ nze mmụọ ọzọ. Na nke tata ma akọrọ unu akụkọ ifo. Ihe a ga na-abịara anyị kwa ụbọchị Fraịde ọbụla na Maazị Chinwatakwaku. Anyị nọ na Facebook, anyị nọ na YouTube. Kaba arụ binyere anyị aka ka ị nwee ike na-esonye anyị mgbe ọbụla anyị gbagotere. Ụmụaka tata mma akọrọ unu akụkọ ifo ihe mere awọ enweghị ọdụdụ. Mana geenụ ntị, ọ bụla ya bụ ihe akụkọ ifo ga n'isi njedebe onye ọbụla ga-agwa anyị ihe ọ mụtara. Ụbọchị buru gboo ekekere ụwa bụ Chukwu kesi ihe niile ọ kere n'ụwa wee kee anụ dị iche iche, kee ya oke na nwunye, ma ndị bi n'ụlọ ma ndị bi n'ọhịa. O wee kesịa ha, mana ihe dị iche bụ na o nweghị anụ ọbụla nke bụ ọdụdụ. O wee kee ọdụdụ dị iche iche, kee ya nke toro ogologo, nke pere mpe, nke buru ibu na nke na-ebukwa ibu, wee dobe ya n'ama obodo. N'ebe ka ọ dọba ya? N'ama obodo. O wee zie ozi wee sị ụmụ anụ niile gaa n'ama obodo, nke ruo ka o were ọdụ nke ya, nke ruo ka o were ọdụ nke ya. Ozi a gbasara ngwa ngwa. Ụmụ anụ dị iche iche malitere onye ọbụla kpọba ọyị ya, ndị na-eje na be ha dị iche iche na-agwa ndị enyi ha na ndị agbata obi ha ka ha jee n'ama, ka ha jee were ọdụdụ nke ha. Anụ niile dị iche iche malitere gawa. Oke biligere were ọdụdụ nke ya, enyi je were ọdụdụ nke ya, ma anụ ndị ọzọ dị iche iche ma ele. Ndị bụ ụzọ, maka na ndị be anyị si na anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma, ọkwa ya? Yes. Ndị bụ ụzọ gara were ọdụdụ nke toro ogologo tinyesia. Mana oge ihe a na-eme, awọ nụrụ nwaanyị ọhụrụ. Ọkwụnụ ma awọ? Yes. Awọ nụrụ nwaanyị ọhụrụ. Nwaanyị ọhụrụ a awọ nụrụ mere ya ọ naghị esonyekwa n'ihe obodo na-eme. Ebe ọbụla ụmụnna na-eje, nwunye awọ na-asị awọ ya bịa ka ya na ya nọdụ. Mana mgbe a bịa gwa awọ si ya ka ha jee ka ha weta ọdụdụ, ihe nke a wutere ya n'ihi na ọ gaghị ahapụ nwunye ya. O wee gwa ndị enyi ya si ha gaa ka ha wetara ya ọdụdụ welatara ya n'ụlọ. Mana ndị enyi ya oge ha lụrụ, ha chọpụtara na ekekere ụwa bụ onye bịa ọdụdụ nke ọbụla ị chọrọ, o jiri aka ya tinyere gị ya n'ahụ gị, dozie ya. Ọbụna nke ga-apịa ọnụ, o mee ya ọpịa ọnụ. Ọbụna nke ga-ebu ajị na ngwụsị ya, o mee ya o buru ajị. Ha wee gwa awọ si ya na anaghị ewetara mmadụ n'iruo n'ebe a ekekere ụwa ewere aka wee mee gịnị wee tinyere gị. Awọ malitere ọ na-ebu ọnụ, ọ sị na ọ ya aga tata. O mesịa ọ sị na echi, o ruo echi ọ kwado ka ọ pụọ, nwunye ya si abịa chutere ya mmiri.
o mesịa ọ kwado ka o jee mbọsị ọzọ ọ sị ya bịa gagharịa ya n'ugbo. Ihe a ka emegidezi o wee ruo otu mbọsị awọ nọzi na bie ụmụ anụ na-anazi o wee fụzie na ụmụ anụ ndị nke na-ana na ọdụdụ ha jizi peziri mpe. O wee jụọ ha kedu ihe meenụ, ha wee gwa awọ si ya na ndị bu ụzọ ejego werụsịa ọdụdụ nke toro ogologo na ndị busiri ibu nọ nke ahọfọzi nọ nke fọdụrụnụ ka ha nwa na-ewerezi. Wee sị ya mee ngwa ngwa na ọ bụkwa na o jeghị tupu chi ụbọchị ahụ ejie na o nwee ike mee ya afụkwa na ọdụdụ ọbụla. Awọ wee sị o na ya ga-amụ ọzọ wee jee echi ya. Mana oge chi furu awọ jikere maa ọzọ wee jee n'ama, mana tupu ọ na-eru ọbụna ọdụdụ dị ebe ahụ na ọgwụgo na ụmụ anụ niile ewerụsigo ọdụdụ dị ebe ahụ. O wee bee akwa n'oke olu tie mkpu wee yọọ ekekere ụwa sị ya biko na o nwere ike ikenyere ya ọdụdụ nke ya, mana ekekere ụwa sị ya mba, na etiri mkpu n'oke olu gwa obodo niile si onye ọbụla bịa ka ha were ọdụdụ nke ha. Jụọ awọ kedu ihe mere na ọ bịarọ mgbe ụmụ anụ ndị ọzọ na-abịa. Awọ wee bere akwa wee lawa na be ya. Ọ bụ ya mere na awọ enweghị ọdụdụ wee ruo tata. Ụmụaka ndewonu. Ndewo Maazị Chiatakwa. Ama m na dịka anyị bịagoro n'isi njedebe ama m na unu gee ntị ọkwa ya. Ugbu a onye ọbụla ga-agwa m ihe ọ mụtara ka ya bụ akụkọ ifo anyị kọrọ tata. Ka anyị ga-esi wee mee ya bụ onye gwa anyị aha ya, ọ gwa anyị afọ ole ọ dị, egwa anyị ihe ị mụtara n'akụkọ ifo a. Ugbu a kedu onye gwanye na ya igwe okwu, gwa anyị aha gị. Ndewonu ụmụaka ibe m, aha m bụ Nwaada Chisom Udekwe. Adị m arọ 10. Ihe m mụtara n'akụkọ ifo bụ ọ dịrọ mma ka ụmụaka ibe anyị na-eje leti mgbe ọbụla, na onye ọbụla lado gị ka gị na-eje egwuregwu, ekwekwana ka ijebe nke gị sịra ka ije na-ejere leti mgbe ị na-aga ebe ọbụla ị na-aga ka ije weta nke gị. Kwọrọ na aka. Chisom, Nwaada Chisom si anyị na gị gbaa mbọ mgbe ọbụla ụmụ ibe gị na-eme ihe maọbụ obodo na-eme ihe gị kaba arụ ka isoro ha mee gịnị mee ha na-eme, maka na ọ bụ na awọ gara mgbe ndị ibie gara ọ ga-enweta ọdụdụ nke ọkwa na eziokwu. Mbe sokwa na ụmụ anụmanụ kwunu maka mbe si alị, mana mbe rigide otu ahụ si alị rigide wee luo were ọdụdụ nke ya. Ogumagana sikwa otu a wee rigide ụmụ na ogumagana adị agasi ike gagide ya bụ nke ndị oyibo kpọrọ chameleon wee gagide wee were ọdụdụ nke ya. Mana awọ bụ onye na-agasi ike, awọ na-ama ntu eje nwụrụ. Kedu onye ọzọ ya gwa anyị ihe ọzọ ọ mụtakwara? Gbanye ya igwe okwu. Gwa anyị aha gị. Aha m bụ Maazị Chimodendụ. Adị m 14. Ihe m mụtara n'akụkọ ihu a bụ na ije mberede adịrọ mma. Ihe m mụtakwara ọzọ bụ mmadụ ibe gị aladozina gị ebe ọbụla ị na-eje. Ihe ọbụla ị kwuru n'uche gị ya ka ị ga-eme, ejekwana ka onye ọzọ lado gị. Ya bụ ihe m mụtara n'akụkọ ihu a. Ndewo ụmụaka. Ndewo. Ọ sị anyị na ihe ọbụla ị chọrọ ime gị kaba arụ ije mgbe a na mmadụ edufuna gị, ọkachasị ndị na-abụ unu gaa ụlọ akwụkwọ unu egwube egwu. Ihe ọzọ nwere ike gwa unu na ya bụ akụkọ ifo bụ na ihe ọbụla a na-eme ekwena ka mmadụ dufuo gị. Ọkwụnụ mana nwunye awọ dufuru awọ, ekwena ka mmadụ dufuo gị. Mara nke ahụ ị kwesịrị ime mgbe ị kwesịrị ime, sonye n'ihe ụmụaka ibe gị na-eme. Ọ bụrụ mgbe unu nọ n'ụlọ akwụkwọ enye unu ihe odide, soro ụmụaka ibe gị debe ya oge a. Onye ọzọ asị na gị bịa ka unu ji egwu egwu, unu gwusie egwu tupu idebe, ọkwa eziokwu? Ngwa daalụnụ. Igbo mụrụ nze m ọzọ, ndị ọma ije m ọnụ, anyị si unu daalụ na-agba nke tata n'oge akụkọ ifo anyị na ụmụaka nọ. Unu ahụla ihe mmụta ha gwara anyị bịara na ya bụ akụkọ ifo.
Akụ. Ọ mụ bụ Maazị Chinwetakwuo Akụ. Sonye na anyị na ụbọchị Fraịde ọzọ na-abịanụ, ebe anyị ga-ewetakwara unu akụkọ ifo a ya na ihe mmụta sokwa ya n'azụ. Binye aka na YouTube Maazị Chinwetakwuo Akụ. Pịa aka na mgbịrịgba a ka ị nwee ike na-anụ ka ọ na-akụ mgbe ọbụla anyị gbagotere n'ikuku. Jekwa na Facebook, binye aka na follow mgbe ọbụla anyị gbagotere ka ị nwee ike na-esonye anyị kwa ụbọchị Fraịde ọbụla. Igbo mụrụ nze m ọzọ, ka emesịa. Daalụnụ.